with yonya anwụsigwum zeso obi with onye eze Jesus no onye eze Jesus pụtazi fọk ba up je back nke wana asị m kwụsị ịgba ndị dibia video why na ije họgwa akwa ọkụkọ tiwala aka nya kwụsị ime dibia otu ọ kpatagbu ego lụọ hotel ọjọkwa mmiri enwilo ma ọbụkwa ya bụ ihe agụleri why are you advising only me J back onwe ihe ncho egwa gị you are a man and a friend that I respect so much if I na fa atụfigharị if I na fa atụfigharị ama nwọkụ ọkakwa mma na ngwa gị n'oge before nga n'iru kwuo ife dị fa nenenu this video ka unu wee ghọta the reason why I ji eme watch this video to drop ịgba ndị dibia n'iru akwụkwọ ka i were bido business. Will you do that? I say God forbid. Omara na ọnụ mmadụ na ọnụ mmụọ nsị anya gị 5 million ị ga-akwụsị say God forbid ụdị ya adịrọ. Today 2025 the same time ntu egwa dị okwu is exactly the 10th time ntu egwa dị okwu. Native doctor nye 5 million Okongwu chefuo last year chefuo them in our conversation nara the 5 million cash. The same native doctor well say na menye ga ego a ka I were dị bido ahịa. What is happening? Another idea. It's not the same thing I told him yesterday or some last year, some lie. Now God forbid, one year man will work another 5 million. Now you can never do business of getting clinical. This what is it called? Accessories. I'm aware. Then you come with 5 million. Call will try here again. But tomorrow, Okongwu Dibia, I told him I want to. If I see Okongwu in Anambra State, Ogani who name canvassing. Okay. Home youth, quick money, get money, get rich and die trying. Ogani who name promote him. If I see him in Anambra State, I will personally use my hand and arrest him. And you know what I can do. J back again here. In a new neku. Iya guleli nyem 5 million. Yes. Na before nyem ya ni kubugo last year na nyem 5 million na ma ya kwusi dibia je back mgbe ejo ndị ajụjụ kedu ife nsa gị asị gị na-enyi placenta na nke ndị dibia na ma nkwụsị na tije nke ndị dibia in this life. I can never stop my tradition. I can never stop my talent for anything. Also kwa iginye 1 billion. Aka nọ na dibia n'Igbo ọ dị otu a kita ka choose ni me establish ko ono ya fu dibia Kotonu di ma was gide dibia video gbokwo dibia no na London ma ga London gba dibia video ga America gba dibia video ebido be I'm just getting started even na fa agbagharị na ka ekwusi m ka deprive one of ife na-eme otu ansifu eje na nke ndị dibia agbafa video na ka ekwusi m ya gịnị ka ọ dị ka mmemenwu ya agalụ ma agalụ ọ dị ka onwe ihe mmemenwu n'ụwa Koga. Because I try come here. Apota ho anokata ho mpota nwa ba na dibia. Onwe gi ife mmebu. My father erigo ego, no ribe ego n'isi mo rigo almost 3 million. Mgbe my father ka no mma. Man ka eji me film mo dey na YouTube today. Go and search enyu ure. Ka ifo mgbe mmerie wite Emeka nwosu ebe lokal. Ayi nwoso na ndị ndị yusu ebe lokal eme film. Mesia apwana DSTV I reject ya film ai. Pwani mafia I reject ya film mo. Ndi egwu no way. Me comedy ka mba, me comedy ka mmegide we metufu onye zoom no omenana. Me dide mbata omenana bata Facebook ka mbido chake. Megide kwa olu the time during of aya nrapia gbana si aga na gbachi ya ta mebe comedy nke bụ agụ bịa with yonya anwụsigwum Arinze Esobi na Musa Junior na agụrụ nye m advice kwadom with onye eze Jesus no onye eze Jesus pụtazi fọk ba up no so na ndị nye m advice wee chi ya kwa azụ ozugbo na chi ya kwa azụ dị ka emekwa my life pum Mepe J-Pack. Okay, let's start zoom now. If you na sim mukwụsị ịgba ndị dibia video. Na mgba ndị dibia video na ị ga-akpụrụ nje kpochi. Let's start zoom now. Because of that ka ịgbaba m gbọdebe ndị dibia video. During the time mgbe waja nye m 1 million. Esi mba business mụ medebe ndị dibia video. Okay, let's start zoom now. Nkwụsị mgbe afọ esi mụ. Nkwụsị mgbe esi mụ. Nkwụsị mgbe waja nye si 1 million. Aka m ịnweta this 5 million naira.
No, Taigo nwa eziokwu. This 5 million aka eba maka aka m ime isi because I wouldn't have known who Iyagule Eribo. I wouldn't have known him. So I will miss the money. Jeba ki gwa na asem kwụsị ịgba ndị dibia video. Why na ije họgwa akwa ọkụkọ tiwala aka ya kwụsị ime dibia. Otu ọ kpatagwo ego lụọ hotel. Ojekwa mmiri enwilo ma ọbụkwa ka dị Iyagule Eri. Why are you advising only me to leave native doctors? Kan gota godu. Na mmekwa dibia ọzọ ekporo nje kpochie. Ibe nji agwala ya bụ ka ya bụ imeve ya bụ imesia o butela anyị nsogbu in our friendship because ibu ezigbo mmadụ. I no go lie you are a good man. Ibu ezigbo mmadụ. And man like ife ya butela mụ na ya okwu. Ị ga-asị m mụ ife ya ya ndụmọdụ ya na mbụ nchọgodo ịgba ndị dibia video mụ na-agba ndị original men people mụ make sure mụ verify ya before m interview a native doctor. That is what you will tell me. It's only very dark man pụta kwuo nke bụ eziokwu and even very dark man kwu bụ ka o si kwesị dị because o nwere ife a na-eme n'ụwa ife ọjọọ na-adịrọ ya ọrụ ọbụla nwere ọrụ ndị pastor na-commit ndị Christian na-commit ndị Muslim na-commit everybody na-commit ọ bụ ọzọ maka obere ihe mere ka a ga-eji si onye ọbụla kwara na Anambra kwapụ nke masị m delete egbu medebe ndị nkata for what? Why? How? Is it possible? Ọ dịrọ possible. By right self, dibia can kwesị ịbụ no na ma chobe and chobe mu. Aka na ajigodo my idea agba ọsọ. Nse ka nna ha mbụrụ dia influencer na promote kwa business. And the animal nwe joy ni I promote native dog. No na nke dibia like this, o nwe the joy go to na-enye m. Apart from the promotion. O ebe bụ no ife abụ your hobby, no ife abụ your talent, no ife na-atọ m ụtọ dị ife. You say for what? I'm a comedian, but I pull a comedian can be a very own. You got a kell all work. Carbon cake and yamumolwa. So, Bilinando, I cannot stop. Also, we are Tinubu. Also, we are Tinubu, the president of Nigeria, put a chin in senators in the Dibia, Nigeria, Nagana, Nakotunu. All I will do is to change the location. I can never stop it. Or not possible. Or they possible. Where the even mado na metania. Soludo akusumwodi yourself. Okusumurie. Ona akusia mo oyanya mezibo tolo mmanalo. Okay, okwo bido ịchụwari ndị dibia ịkwụsị bad native doctors n'obodo. All Soludo kwesị iwelu bịanya m because achọba ndị bụ fake native doctors and original native doctor. O nwere ndị a na-achọ ekele ọrụ eke. Ije kpọrọ ndị na-enwere ife fama na gbasatara ife mmụọ. Because ọ bụ na nwere ife fama gbasatara ife mmụọ akaghị ije mebe akwa akụ ka arrest. Ekele ọrụ eke. O nwere ndị ọka ịkpọ biko ịnọ n'ife a bụ ife ụmụ anya. Were aka gị go tell us the people that are fake. Fish them out. Ona akwa m ụgwọ ọfụma. From there, one year say na empower go mmesisi ya tomorrow ese mo po. Akụkọ na aka na abata no no kata say mpo maka 5 million. Je pack gị nwa na agba me on e worth more than 5 million naira. What are you telling? What is 5 million? Or 5 million ka ndị otu nji anya moto. Or 5 million ka ndị otu nji alụ ụlọ. Ma akpatala ego na ya na-emeta mma akpata ya echi. Ma akpatala ya echi. Even mmụta nka ya emesịa sikwa na ya bụrụ mmadụ kama time ka o ya take. Maka na aka nkwọcha ọ ndị tibezi aka na ifo ọ bụrụ na ma ya mmemeta n'ọlụ maka mbulu epi insta billionaire mana achọrọ m ime. I don't want to indulge myself in scamming. No, I don't want it. I just njiri nwayọ anụma emie mgbe oge Chukwu sị na nna this is your time to shine. I will shine. That bilikwa ebili na ntị. I can never stop what I'm doing. That is what I'm here to tell you now.